Over with a new worker. Waiting I get on beer. When I'm moving on the lights, where's in about J? I support online. I did as a million. Everybody about 40,000 naira. And I put it back ever. I put it back ever. You know what it is? Take on I can. When I just was born as a million. And you can end it because only mother have run the challenge. When I got it, I'm going to give me Muru Nabata, and Mulekuru. When they do the lady, but the name of the open if I knew only go Siana, on I got now. I know what it is. It's a more fucking problem. I go to that order, but I don't know my level of nature. Never mind. Overlooked, who got went to Moon or Barry, or what I break you, or 2 days of all that one and the other one and the other 1 or 2, or 20 years old. One has to be done. Every so what I've got. Magic or magic, boy, I don't know is even more blessed because now instead of going to when they blow the load, and that's how good to blow the load. But I took it was good already. So even my good more blessed. Every is what thank you. Ngosi, blessing, blessing. Nation no nina. Because I don't know. Oh yes, Nenya. Senabasaniro as a good mother. You don't look at the game, but I don't know what I want. DJ, every before a nation can go again, you know, DJ or Piero, okay, okay. Can you come? DJ, okay. What you from so because Bolo na DJ kwa ina ndio ngolo. Kana emebwa. Ebwa. Andaka gebuko zechi. Ona ko woro. Oka for. Now 5. Yes. Okay. So can you fetch a boy fear? Can you make a fetch a boy fear? Can you reason? Makana be na na abro compound okay. Ye boy fear ba. Bona udoji. Chibata ezi miri wana fanam na waji. Tata bumemia. Okay. So celebration and the festival kaino.
No Wakudoji. Na New Yam Festival. Yes. So Keko Bidig na Keko Bidig. Obi the Musangole. Makana ine maybe Malanya. And he was at the creature now. Mwana Bakamuno Munam Solo, never. I Chinese race, never. I Chinese race. Yeah, boys in the Udoji from his own kingdom. Okay. Obi the Musangole. Nasina, Kamel this year, the Kwamana Kaga Menesega Karisqua. Okay. Nasika Chukusia, the Peru Dodge, Ukua Jipia, the Kwaman Mangaga Jinaga Kama, Nagachuk, and under. It's a Nagazia. I got on a 5 yellow. I will give up your song. They can swear Punambo. Tata, Gabota Techiga Pakiko. Ono mani bai da luta daga din neku mananke chigaka so biko kita ana yonnani chief doctor Onoji Adebu oji mile mo go gizi nanam biko ebo bu no no nyapa do ke ko barata biko na ndiga waji erika biko edu tsago segi anyamo no mo ba nu afika e bulugi Obonu Jaki, Obonu Ninya, Kobanu Gifan, Obofi Udoji. I'm not going to tell Bulugi, Manana Yoga Bobon or Giponians and people give back to him. Thank you. In any group here, Naganozubo, Nagana Yego, Nagana Yego, then the Lagos branch, Abuja branch, and the Patagon branch of the Patagon. Obologe ewe gu eti alum master guy me chaye again bala sona eli go ite mu power be ni I don't want to have a get to a man and I don't want to mamma. Now, I don't want to have you. You never want to go to me. I walk. To go walk. Give by that. Give by no get to get out of go. You tell me to say to yourself, notice when a time. Thinking of one in I would not have been. Thinking each and you return us. Deal of a value quickly. Thinking go walk. No one get high to money. Over none, corner, over calico with the water chemical with that. Even with the by that Yablo, or your go alien. Don't go come up on you go. Come down on Nadia. Or they call it or what I said, no. I went to 100,000 days, the moon was 10 no, not up. Take it go, give by that. He tried to say to the sound, which is where I move the Maramana.
na-emeze nwanyị eyi na-abeli ego moji nwe gbalịbaba n'ọlụ ọkọ ọgwụ onye chi onye na-eze chitigaze igwe okwu meyi mmiri nwa mụlọ na-echigaze igwe okwu mọkọ ọwa mmiri nwa mụlọ dị na-abeli ego okwu mọkọ gụzụ mmụọ nọ n'ochibiri pasacha gbọba akpọli anyị ma ọka mmụọ n'ogwe eze nwa ọ ga-achọ oke mmiri ịmaga eze nwa ọ ga-achọ oke mmụọ ọmalịma mma jụrụ arịa akpọm na ekwe n'ọlụ mgbe okwuru m ọkọ gụzụ kwuru mewa dibie mmiri nwa mụlọ dị n'ọnụ aka gọmụ ma n'isi akara gbanye m ọka mmụọ mmiri nwa mụlọ dị eyi n'ọnụ ka gọbụ ma n'isi akara gbanye m abe bụ nwa mgbe dị n'isi na mmiri owe elikọta n'ụlọ ọrụ gị ịka ga-enweri m okwu m ọkọ ọgwụ ịka nga na mụ ọgwụ enwere m ọkwa igwe dachidachi kwuru mewa dibie eze nwe obodo na-eke n'ọgwụ m ọkwa ọgọsi n'ọka mmụọ akịta ọbụ mụ na agọsịghị ọgwụ n'ọgwụ ere ga akịta mmụọ ọjọ́ ọgwụ aba aka ololo ọgwụ m ọgwụ ọka ọgwụ elesko ololo ọgwụ m ọgwụ achị nwe ọba m ọgwụ achị nwe ọba na-ekere ọgwụ n'ọgwụ elesigo chi nwe ọba m ọkụrụ ọgwụ ololo ọgwụ m ọgwụ ọkụrụ ọgwụ ọgwụ ọkụrụ ọgwụ na-ekwe n'ọgwụ n'ọgwụ elesigo gweni ndokuta dibia po ne kwa na kuno kwele gogwe imago dibia mili ba gwa mo ya muni ne dibia ka mili abebu oke mo mi gwa ga kuno kwele go ka mo mu gozo je gogo gojo na mana disi na mili owe Nwa black. That side the kitchen this side. gojo kweze wanya na kana lo mo ko de li go tu mo ye chi mo ye chi o na ja no no oke mo ya mu kwa no kuta mo ye chi ebo babale ma ye bo ne mwe alaba de bo bo kere mu je bo oko guzu no kuta bo ma ne kwere bo ma ebo nyukwo ne kere bo ma ebo ne bu ne kwere oke bo mama sa Sekarang jadi. Nanang ke jina na vele gina vele na propa. Neno propa. Ida kwa vele na kama kono. Sa jila bena no magdo bena jila bena. Nagoba. Alage. Đang nói được còn câu đặt lục lục câu đặt lục mata no con moto como ana ton cot acha basi mayo mako bara no bara oru dia
Sasa amigo. One year, Karen was so old. One was so old. And now one cockle. Over the bush, Martina, na baba. Martina. Martina. Ah, d'accord. Where? On Cabo, Ada. What do you make mistake? You know, family in Dogo. Kubaneba. So que mama mo liber nani ake wole to. Yani iru. Kibaneba. Aí é mil. Passando isso lá.
Kedi rabi awas. Ojeli weti. Oh, because you didn't look at this, you might see boy. We write this issue by oh, you ever made that game. Oh, you made it back in the matter of Bali ma lady no book and you go to where then what we even were where when you back won't kill you, when I said the piano. Oh, you're not when can I went to go to you? Why I don't now we're in Kunu, now we're in no one even open where
Ani ma ibu no bi ai ki kusie bla ja ki tie na pan. Ye ma ni ibu no bi kusie bla ja ki tie na pan. Mo mi mara wona. Ya. Bala okuruma.
I
Avelocha, go even on Navy. I will media. More brocketa. I just have a kind of road. I just am close over here. Moment of Maranani. Where are your medical noble? You come a to me behind. You know, to go over. Moment of Maranani. When you're talking, I just a million. Moment of Maranani. Oh, you're never let you for Robert White. Yes, you ban me. Is you are Robert White? When I am Meligonovo, what guy is a million Elugo? Hello. What guy is a million when I'm on a Mali? I is a million Lugo. Diego, when I relate. Aha. When I am Meligonovo. On a Baba. Oh no, I don't know another again. On a Baba. Biko, DJ. Biko, Kisa. All the KJ on a million. KJ Babel and Kisa. I'm about a million. No. And I don't. Million Willow. I gotta check it and do it again. Yeah, we ready.
ya ka amara nkwa ka anyị na
As a wine. As a wine. Another Rama. Lolo. Lolo. Obovio Naji. Ipe Abebu. Yeah, put here. The one on your leisure. The one on your leisure. They are no. I'm not going to mama. Lolo, magabuti gawa kije bolo magiyarabas. Ore mabiko kesa. International, Magabani.
Ana kpọrọ gị si n'ọnwụ onye mmeri ka m. Anaghị m aga na-emeri. Ana mmeri ga-abụ nke m. Ruo mgbe ebighị ebi. Onye mmadụ ahụ na-adị. N'aka uye oya kiye si wee begenu wee nda wa mana ezo anyị sukwa n'aka oriakụ igwe anyị were na-abịa ya wee ma na ebe anyị si n'aka oriakụ na ọ ya emekwara anyị kọpụta mana ezo wee na-ekwukwe na anyị na-ekwu ihe dịkwa mkpa ya na-agwa anyị na ihe ndị anyị and the future they are rules on never. Thank God.
So the man never do much on the business in the Majinaga. So, yeah, you're
Thank you.
Thank you.
Celebrity,
baby na kusumu manoma ada dia kusumina odu aba ada dia kusumina odu baby na aba ada dia kusumina ka odu baby ada dia kusumina baba ada dia kusumina kana ko kibisho ole pa odu manoma yo oye gbọ́mọ bùnà máa ní o abẹ́kùsù kàtẹ́jú ọ ó lè bá abẹ́kùsù náà wọlé ayọ́kẹ́ yìí lọ. abẹ́kùsù ló wá olùsí iṣẹ́. Makana
alụsị gị na-enye enyi ụfọdụ alụsị gị na-ele nkịta alụsị na-ele nkịta na-ele mmadụ abịbụ ọgwụ eziokwu ka ọ bụ mama bụ ụlọ ọrụ n'ewu ada ndị ọkụ so n'ime ịba bọbụ na igbo fobi ya nwayọ ma lechebe ndị dị mma asị gị lechebe ndị dị mma lechebe na ndị a na-ewusili gị adọnọma lechebe ada ndị ọkụ so n'ime ada ndị ọkụ so n'ime Manolo manya wusa bebu ka gbakiro ababu balata manya mo balata ofu mama bele bele omi na mo manya bale mo yayo udaja bebu ke kana ba balata manya mo balata ofu eso udaja bebu udaja na udaja mo udaja na chibonete okuru
kwesịrị n'isi mmiri were gota n'elu agada mmiri gị gbala ụwa ga-akpa ịdịrị ọkwa n'achịchị ọ bụrụ na maka eze nwaanyị na-adị mmadụ eze nwaanyị abụmụ dị mma ime mụkana gụọ chiwu mmiri mụkana gụọ chiwu mmiri eji nwayọ eji nwayọ na-emenuru arụ nnekwe n'okwulu ọrụ nnekwe na onye ọkụ zuru ka oge o jekwule ịnụ nwaanyị wee nụta eze nwaanyị wee bịa azụka o jekwule ịnụ nwaanyị wee nụta eze nwaanyị okwefi azụka nnacha ọbụla ọrụ akala ma azụ ugebe mmiri eze nwaanyị gị na eze nwaanyị bi n'ime ụlọ na-alarụla ichere mmiri ọbụbụ na-eche n'ụlọ ebiko kịta anyị na ihe ose mmiri ebe ọbụla ụlọ ya kwadebe a ga-etipụta ego ese pụpụta mmanwụ aka ndị ama asọ m ofu onye ka o si eze mmiri ga-anọ kịta nwayọ ebe a biko ozugbo maka mmanwụ ya egbu o ya egbukwe n'elu igbo ọ bụrụ nwere ya zọwụtara m ịza na amasị onye mgbe ihe ekwuwe ka ọ zọọla anya ya biko biko ka asọ ebe anyị nọkịta agwagọta eze mmiri na ndị otu ya biko nụ abụrụ nwe na mụsọ ya egbu ebi na mmanwụ ya eju eju n'ihu mmiri emechere ọhụrụ mmere abana bese kwanya n'elu ugwu na mụsọ ya egbu ebi na ọma mmarụzi onye mkpụ komkom mmiri emechere as I want to
Gaino, Margaio. Oh, no, I am more. I don't Gaino. Let alone it. Gaino, I need against Hawaii. Our million, mother, million, general mother. I ain't come out. I am over. Or else, never even. DJ Brown, and DJ was over. I don't know how they go by the even. I didn't know who I know what I'm doing. When you use a woman, when I even answer wells. On as I say, you would have got babies in the neighbors there. Who's your name? Where they long, see so and all Rosie. Where they lie, I want to. You didn't know who we are not talking about any never by news of God. Never news of an agos. More than a lot in some. Over I have mother. Mother, now do you really did you say, I'm by my energy door? When you are not buying a baby, Mamma cannot buy another number. Every Muslim need many guys, need many women, I many eyes on more, many eyes on mother. Every Muslim out to number, say to a number. Only not an angel, say to an angel. Money, give me room, give us. Over Kaina, what? Kaina, what do you come? Never about maybe. See what maybe here. Oh, you will not have maybe see what maybe here. Go to maybe now. Oh, you will not have ready money. See what ready money here. Go to the owner. Anyway, you can make it to the man who arrives and I don't know, but I don't know. I got a money. The guys are not over the I don't know, Marama. Every day, you don't know what to do about it. Mamma, the baby goes to the man who knows about it. Only come out about that, when I prove you, I don't know about it. Or the guys. Don't know where they go from there. Oh, yeah. Oh, yeah, I'm saying, I'm not a player. Unless I'm give you out of in a year, who was on. I came to the level of him, I'm going to wait until you will amend. Let's give you an amendment, you have a particular belief. I'm not a particular guy, you will put another. The mountain mobber. The legion, let's do my again or not another. I don't want to be in the middle. I don't want to be in the middle. Mauna brava mobozana nkama alirisha mbogo no nina imaneka oh linoya dena ho wena yemeli gayo ade man me power aye tele igwe bugo sawabun me power na nego gi na da bugo biko ọnụ sọrọ ọnụ abẹ́rẹ́ òjá ìsìnkú ọdún àkọ́kàdé onye fúnra iṣẹ́ gị n'ụzọ ka ya mma ihe ọwọ́ eche obodo echekwu ya ka ọ mara ụdọ ga-adị ezigbo ọgwụ gị eme ya mere na mmefu gị ga-eme ya nke ọ bụla imerụrụ gị ewere isi gị bụrụ ya ụda nke ụda ka ọ ga-adị onike kraịst bụ onye nwanyị ọ dị mma biko ndị ọzọ ọfesọlụ na ibu ele biko ka ezigbo mmadụ anya mi bidoro n'ọchị ebibo ozi aka ga-ara nwere ozi ama abalaba ọ bụ na echebe ka nsi ụgarụga ebe ọma na-anya eme njem obodo so biko ni ebe ọbụla ọ jedere ka anyị were na ya ọfesọlụ ibu ele oli ụlọ ewekwa n'iwu biko ọchị bụ ibe ya agarugo m ebugoro ozi aka ga-ara nwere ịma na ozi ama abalaba Daddy gi. Okay, daddy gi beze mili. Ah. Yes. I see since yesterday guys one of night meeting. Yes. So this morning I battled. Because we talk
So this morning I know River Niger since yesterday night. Yes. That place guys beside Avenue Island. Yes. Oh no talk I So never only can I go. Yes. Now I have to so many people here now. Yes. So many people are there near Thanksgiving because Lolo Daddy Muna Lupa. Yes. Yes. Dalu is now a good sugar boy. Yes. Can I have a nigga and Nagago again? Ebuka. Yes. Ah. Ebu. Mbampadalo. Bosa. Yani Ahmed'umma. Aynı cedvele zevmiriyorum. Ne Moses zaten. O beni şartlarına boğdu. Yoma kaynağı. Ay bunda ezemiriyor. Grup. Ben bazı karamat hazır zaten. O beni şu camez. On the Zemini Group. On the Zemini Group. What of Chairman Friday Obuewu. Chairman Ezemini Group. One of Anam. Annual Bifenaga. Council on Ghana. Yeah, my guy. Yeah, go. Grande de yo que
Thank you.
Christy. Ita se powder nero, ima kawane. Kede bana meta. Ai no meme, oke meme. Yo ko ogune se na waji. Manka ulo je chibata be se mmiri wano. Oke meme go na eme, oke meme. Na ma oke meme wanya ka ina eme. Ade go mma. Abu no bi de gocha. Yeah, obu de mocho. Ani me kana money na ina eme. Ne kenya no chega ina ro. Danaro velaro. Na ya ko na chai na ga. Iye tila ya bele ku na ga eno ko no ge. Wandia no ku mese di bi okam. O wa milu do ji wa chi pata mu mese di bi ebu obanaka. Wa u do ja be ebu mese di bi na gwo ndi oya. Oji mila gwo ya wa no fanam. Milikis. Oji mila gwo ya me. Oji milagwa ya mo nyamuma igwa bebu no eze milimu iji milagwa ya no nyamuma Wadalo Oye gulgara ma oya ka